nwa Chineke na nnukwu ihe m na-ekwu ntị ọ dịkwa ọkwa ana m agwa ụnọ onye kpata ego izi ya ebu n'ụzọ ala ụlọ be nne ya zuo ego ya azụ ọkwa ị na-anụ ihe m na-ekwu ọkwa ịma na kịta ka nwanne anyị nwoke a na-akpọ gịnị onye nke kwalụ nne ya ehi a ịma afịa ọ mgbe ọlụ gị afịa ọkwa kịta ka o bido lụba ụlọ be nne ya ụlọ ọ na-alụzi kịta amụso nwere ike ịtanwu ya ị na-anụkọ ibe m na-ekwu ehitiri m millions of naira few years ago mgbe m bịara Indonesia enwe mgbara ọsọ kpụba blọkụ be nna m blọkụ ka m na-akpụ ụmụnne dị ya bido nwa ịbalụ m aka n'ego mgbaghalụba ma blọkụ gbaghalụma ma ibe niile ije ebe nna m ibe mkpụrụ 50 trips of sand jee jụọ ese ebe nna m ọfụma na-edebe alụ na ego agwụgo n'aka ha ma na-egwu uche ka m na-agba maka ha bịa chiri anya wee n'anya ọda mfọ na-akpụ blọkụ ọ na-ewu ntị ọ dịkwa enwe nwere egwu uche gbaa bụ egwu uche kịta amarọzi ka m si kwado invest your money tupu ị na-alụ ụlọ be nna gị mee ka achọ na ego ga-enwego kapital ị na ihe na-ekwu ntị ọ dịkwa 2019 imoni alụbụ ụlọ be nna ya Obi Kuba na be ehi a ka ọ lụrụ ụlọ nekwa nwanne kwa bụ ile ọdụ ehi a ka ọ lụrụ ụlọ zụọ ego gị azụọ echi na mmachapụta iwelu mmachapụta ndị ebe nchi ya thank you ya gazie